Ọ dụghị ka nwoke hapụrụ gị wee gbasoo nwaanyị ọzọ, ya na nwaanyị afọ wee kwụba kwụsịa ịmagolu kwugide wee see okwu maka ife o mere, o wee chighete azụ wee sị gị biko na atụ sọrị ka unu kwụbakwa. Ọ dụghị ka ọ bụrụ na ị gbaghara ya na ọ gbakwukwe nwaanyị ọzọ in future, ma ọ bụrụ na ọ fụ nwaanyị ọzọ ka gị mma, ọ dụghị ka ọ ma njikwu nwaanyị ọzọ afọ. Ma ọ bụ nwaanyị gbasoro nwoke ọzọ gị na ya na-abụ na-akwụ wee kwugide kwụsịa ịgbakọtago kwugide ọfụ nwoke ọzọ gbafelu mesie chighete azụ sị gị na ya mee misteki na ya dụsọrị gị gbaghara ya. Ọ dụghị ka ọ na-ewere possibility na ọ ga-erepit ife afọ. Anyway, ọ bụrụ na ọ ga-awa ọkọlọ gị fine ya dada ndị be anyị daalụ ka ọ dị n'ụbọchị ọzọ.